Yobli neme no wa Chineke ga-edu gị, my brother, my sister. Ọwa ya oku ọ ga-abịa do gị chedula. Onye na-edum Jesus, onye na-edum. Ochie ndoduba anyị na. Onye na-edum Jesus gị bụ onye na-edum. Ọwụ naanị gị ka anyị ga-enye ekele a. Onye na-edum Jesus gị bụ onye na-edum. Ekele dịrị gị. Otuto m niile ga-adịrị gị na onye na-edum. Onye na-edum Jesus, onye na-edum. Onye na-edum ya. Dubem chebe ụmụ ya. Onye na-edum Jesus, ike agwụla gị ọchịagha. Onye na-echebe m. Ike agwụla gị n'ọlụ. Ochendo dubem chebe m dubem. Ezi n'ezi ekele dịrị naanị gị. Ebube Jizọs. Ochendo ị na-edum eje na-edum na-abata abata. nna gaba n'iru. Eze gaba n'iru. Otito dịrị gị. Ekele dịrị gị. Eze ebube eziokwu otito dịrị gị. N'ala ala obi m ka m ji na-enye gị ekele. Onye duru m garuo, onye duru m wee nata. Ibe niile nke m na-eme Chukwu na-edu m. Mgbe m nọ n'ụgbọelu, mgbe m nọ n'ụgbọala, mgbe m nọ n'ụgbọ mmiri, Chineke na-edu m. O kweghị ka m daa, o kweghị ka m nwụọ ọnwụ erughị eru. Gaba n'iru, olu m ekenekwa gị. Onye na-edum Jesus, Ochendo biko dube m, biko chebe m. Gaba n'iru, gaba n'iru. onye na-edum Jesus, Ekele dịrị gị, otito dịrị gị. Ebube igwe, onye na-edum Jesus, biko. onye na-edum Jesus gị bụ onye na-edum. Obi asọgbuo m, ebe ị na-echebe m, ebe ị na-elekọta m anya. Ochendo eya Onye na-edum Chijioke mee. Chijioke m, Onye na-edum Chimara obi m. Chinara obi m. Echetala m ihe mere n'ụzọ. Agara mgbasa ozi ọma n'Enugu. Emechala m ka m lawa ụmụahịa o. Mgbe m pụtara n'ụzọ n'ihu gbeke igwe. Gwalenu. Hey, stop there. If you move, I shoot you. Chineke. If you move, I plaster you. Ewo. Metiwe mkpu ọchịchị okele. Chineke asa m wee napụta m. Ha gbara egbe mana o kweghị okwukwu. Chineke mee otuto dịrị gị. Onye na-edum Jesus, onye na-edum. Chukwu nara ekele m n'olulu naanị gị. Iduome nara ekele duru gị. Ọnụ m ejuwo n'ekele, obi m ojuwo na m otito. Chukwu nara ekele nwa n'oruru gị. Dube m chebe m kpuchitebe m lekọtaba m anya. Eyi ọ bụrụ na abụghị gị, ọ gịnị ihe ka m ga-eme? Dube m chebe m debe m kpuchitebe m. Ife ọbụla ka m metụrụ aka n'ụwa, Chukwu ga-edube m edube. Gaba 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 gaba, ụmụ na-ekele gị Jizọs. Ọ bụrụ na abụghị gị dubere m ije a, ọ bụ onye kwanụ gị edu m? Dibịa ka ụwa agaghị edu gị, nwanne m, ka m gwa gị ya na chi ahụ ịgba n'ukwu ọ gaghị eduru gị jerue. Chi ahụ ịgba n'aka gị ọ gaghị eduru gị jerue. Ọ bụrụ na Chukwu eche gị obodo, nwanne m, na-ebuka n'iche na-eche enyi imi na-anụ olu m. Chukwu na-echebe m dịka ọkụkọ si ekpuchi onwe ya. Onye na-edum Jesus, onye na-edum. Ochendo Onye na-edum Jesus gị bụ onye na-edum. Chinwendu Chinwe amamihe m. Onye na-edum Jesus gị bụ onye na-edum. Chinelekọta m. Otuto m niile ga-adịrị gị na onye na-edum. Ọ bụ otu o mere. Onye ka m gasị n'oge? Nobody. Oh.
Chukwu ga-edu gị n'ụzọ gị niile. Gbakọrọ Jizọs aka, na-akụrụ ya aka, na-agbara ya egwu ọṅụ. Gaba n'iru n'olulu gị, Aka ji uwe kelee. cheba n'iru n'olulu gị. Imewara m ife siri ike, Onye ọla ebube, ịkwawo m ụzọ sara mbara o. Ebe ahụ echere n'ụzọ nke ụwa adịghị ya, ka ị mere ka m gafere o. Akpọbighị m okwu ọchịagha, eze nara ekele nwa. Ejighị m ji maọbụ ede ka m ga-enye papa. Papa riwe ekele gị, eze nara otito m maka ihe mere n'akwụkwọ nsọ, ọ na-asọ m ụzọ. Ihe gbasara ụmụ Izrel idubigara ha oke n'osimiri uhie. Oge Fero che na ike niile dị ya n'aka, ka i wee nye iwu Fero rapụ ndị m ka ha laa. Fero wee rapụ ndị gị, ha wee gafere n'osimiri uhie. Ekele dịrị gị, onye naanị ya na-edu ije, otito dịrị gị. Onye naanị ya na-echekwa ndụ, otito dịrị gị. Onye na-edu m Jizọs, onye na-edu m. Ihe akụkụ na-adị ime dubem chebe lekọtaba m anya n'ụwa ọjọọ a, kpuchie m dịka ọkụkọ si ekpuchi ụmụ ya. Chukwu ọma dị mma, n'ihi meworo m ya. Ebube onye na-edu m, aka m dị n'elu. Onye na-edu m, ọgwọ ọrịa siri ike. Chebe m. Mgbe anyị na-eje, duru anyị gaba. Ụmụ akwụkwọ duru ha gawa. Ndị na-arụ ọrụ, ndị na-azụ ahịa. Onye nwe m gwara ha ụzọ ha. Onye na-edu m, chi mara obi m. Chi na-eleta m anya, onye ọla ebube m. Onye na-edu m, onye na-edu m, otuto m niile ga-adịrị gị na onye na-edu. Chebe m, onye nwe m, onye na-edu m Jizọs, Chidubem, adịghị m ike, enweghị m ume. Abịala m inye gị ekele a, mara ya rie n'oruru na gị na. Ebube ebubele, otu aka ọ dị. onye na-ebube. Chineke ana m aja gị mma o. Chineke ana m aja gị mma o. Ihe bụ taa, ọ bụghị ga-abụ echi o. Chineke ana m aja gị mma o. Chineke ana m aja gị mma o. Chineke ana m aja gị mma o. Ihe bụ taa, ọ bụghị ga-abụ echi o. Chineke ana m aja gị mma o. Papa mara mma o, onye nwe m mara mma o. Dadi mara mma o, onye nwe m mara mma. Ihe ọ lụrụ taa, ịma na ọ dị m ịtụnanya o. Chineke ana m aja gị mma o. Chineke ana m aja gị mma. Chiọma ede eluigwe, ana m aja gị mma o. Ihe bụ tata, dede ọ bụghị ga-abụ echi o. Chineke ana m aja gị mma o. Onye ọma Dube nwa gị, adịghị m ike, dube nwa gị. O nwere ofe obodo a na-akpọ Umeleke, nke dịkwanụ n'Imo steeti. Ịbịa n'obodo ahụ, ụmụ okoro juru eju. Ịbịa n'Umeleke, ụmụ agbọghọbịa juru eju. Ha na-agba mbọ, onweghị ihe na-aga aga. Ha na-arụ ọrụ mana ụzọ mechiri emechi. Ihe
ihe ọbụla ha tinyere aka ọ dịghị aga aga. Ị garuo n'obodo ahụ ihe dị egwu na-eme, ihe nna nna ha metara o, ihe nna nna ha metara o, ihe nna nna ha metara o, ọ na-eme ha feti. Okoro topụta n'ụwa ọ bụrụ ọnwụ o, agbụghọbịa akpata ego nụ ọ bụrụ ọnwụ o, onye ọbụla welite isi ọ bụrụ ọnwụ iruo n'obodo ahụ aṅụ na-akpagharị, ịchọ ka ikpe ekpere n'ụwa aṅụ abịa o, ịchọ ka isi enyi na kichin gị eyi aṅụ abịa o, ịchọ ka ị gawa chọọchị aṅụ abịa o, ịchọ ka imegharị ahụ nwanna m lee aṅụ abịa o, ihe ọbụla ị chọrọ ka ime n'obodo aṅụ abịa o, arụ aṅụ abịa o, ihe nna nna metara gị heru maka aṅụ abịa o. Mgbe m ruru di ya n'obodo a na-akpọ ụmụ eleke ma kpọwa Chineke Pastor Chip onye kpọrọ m oku Chineke God is life mission onye njeje mba o, masị ya bụ agha, masị ya bịazi ekpere, amara mbe na-abụ nke bụ oke. Chineke mee ebulielu ụwa ọgụ leyi n'obodo ụmụ eleke ha mata na chi bụ chi n'ụwa. Chineke mee ya egwu ana m aja gị mma lelo, Chineke mee ana m aja gị mma, Chineke mee ana m aja gị mma, Chineke mee ana m aja gị mma, Chineke mee ihe bụ taa ọ bụghị ga-abụ echi, Chibuchi abatala, Chineke mee ana m aja gị mma, otu akọdị Chineke mee yazele biko wogwo riwe kele riwe otito. Mgbe m na-agụta egwu a ihe dị egwu eme, ojikoji eburu pụtawa o, ma ndị kere n'ukwu ha o ha buru ya pụtawa o, ma ndị tinyere n'olu ha buru ya pụtawa o. Mewe jụwa ha kedu ebe isha gbara n'ode, unu gosi m ya o, keduru m wee ruo, eruru m n'isi agbara ha nke dị n'ụmụ eleke. Mgbe m ruru that place mebido ogu egwu a, mebido tiwe mkpu, mebido kpọwa chi. O mere m n'Imo Steeti. Mgbe m gụchara egwu a mebupụta ihe niile metinye ha ọkụ gbara ha bisi isi, ọkụ gbara ha gbagha gbasi ihe niile. Iruo n'obodo ahụ taa ụmụ eleke were ole nwe ha o, ha na-agbakwa ụbanụ, ha na-aga n'ihu, ha na-ebi ndụ ogologo, ihe na-agara n'ụha ọfụma o, ha na-ekele chi onye dere ha bụ taa. Ezi chi m ekele dịrị gị o. Mgbe m chọrọ n'ịlanụ onye ọbụla na-akwawo, okorobịa na-akwawo, ndị mama na-akwawo, ndị papa na-akwawo, onye ọbụla na-akwawo, ụmụaka niile na-akwawo, ndị chọọchị na-akwa, ebegidela-kwanụ. Mewe jụọ ha ọ gịnị na-eme unu akwa, ọ gịnị ka unu na-ebe? Nwa nwụma na-asị m Pastor Chip nwa mma achọghị ka ị nwụọ, anyị achọghị ka ị nwụọ. Ọtụtụ ndị mmadụ ndị bịara ekpere n'obodo a mgbe ha mechara ekpere ha na-ala n'ụzọ, ha nwụrụ na accident, ihe ike mere ha o, wee kwụọ ha. Onye nọ n'ime m ọ karịrị ndị nọ n'ụwa. Chineke mee ọ zara m ekpere, esi m n'Imo Steeti rute n'ụmụanyị. Onweghị ihe mere m, onweghị ọkọkọrọ m, chi duru m n'udo, onweghị ọkọkọrọ m, onweghị ihe mere m, o duru m wee laa. Onye ọma mee nara otuto m, Chineke mee ana m aja gị mma. Ọsọ ihe m jiri ekele Chineke maka ihe ọma na-esi, ana m eburu gị elu, asị ekele m niile n'ihi na o zuru gị.
n'aha Jizọs. Amen. Ana m aja gị mma. Eze Ọnọdụ ị nọ n'ime ya, ọ ga-agbanwere gị ya. otu a ka ọ dị. Otu o siri mere ndị ụmụ eleke, Chukwu ga-emere gị ya. Ọ ga-emere gị ya. Chukwu ga-ebuli gị elu. Ọ ga-ebuli gị elu. Ọ ga-akwara gị ụzọ. Ọ ga-akwụrụ gị ụzọ. N'ime ọnọdụ ahụ, N'ime ọnọdụ gị niile. onye na-akọ gị ọnụ Onye nwanne na-akọ gị ọnụ. were na Chukwu. Unu akọrọ onye ụwa. Ọ bụ chi ya chakọrọ ya wee. Chineke mee. Onye eze achịagha bụ ihe m ji mara gị na lelelele papara iwechasị ekele na oru naanị gị oche ndụ imela o ọ bụ naanị gị geri otuto a onye eze lelelele gbanwe ewe papara iwe ekele ruru gị ezele Onye ebube Chineme ma ya gọzie m echi ọma. Chineme ma ya gọzie m echi ọma. Chineme ma ya gọzie m echi ọma. Chukwu na-edu m ewe. Chineme ma onye kpọrọ oku ya mata ya gọzie m echi ọma. Chinedu m ewe. Chinadu m eyi. Chinagbu isi agwọ ngwọrọ ya gọzie m echi ọma. Arịrịọ m ụtụtụ n'ehihie bịa gọzie m ewu. Chineme ma otu a ka isi mara ya. ya butere m ikpere n'iru gị eyi na-arịọ gị papa cheta m dadi gọzie m ọ bụrụ na ịrapụ maka ebe ndụ ka m ga-eje eze biko ya gọzie m Onye gọziri n'ụwa mmadụ apụghị ịkọcha ya kọcha. ike agwụla obi m ehihie ike agwụla obi m ihe na-eme n'elu ụwa dum ọ dị m ịtụnanya nwanne na-egbu nwanne enyi na-egbu enyi ya ndị mmadụ na-akpọchi ọganiru ndị mmadụ n'elu ụwa gwuo nye aka m ji arịọ gị si gị bịa gozie m eyi maka ọ bụrụ na ị gozie m onye iro ga-ama ọsọ ngozi si n'aka gị bịa onweghị onye ga-egbochi ya eze eluigwe ya gozie m echi ya mma. Eluigwe otu isi agọzi ndị gara aga gọzie m. Ekwekwala ka ndawa n'obi. Ekwekwala ka ha hụ m anya. Nna gọzie m n'oge ka m soro ime mkpụrụ ya. Eluigwe biko biko gọzie nwa gị. Gọzikwara m nwanne nwoke my brother Emmanuel ka ngọzi ya were ya ka Chineke biko ụmụ Chineke niile ndị niile ihe gị na-atụ ana m asị ka ị gọzie ha kpuchite ha ọpụpa na mbata ha niile n'aha Jizọs. Amen. Adịghị m ike time enweghị m ume gọzie m. Onye ike niile dị n'aka ya lelelele gọzie m ewe. lekwe nwanyị ọma m ewe eze dube ya Chineme mma Chioma ya gọzie ya Chioma ndị obodo anyị niile Chineke dube ha Chineme mma ya gọzie ha Chioma Ọ dị mma na-eme mma biko gọzie anyị
tata. Chineme ma ya gozie m ochi Adịghị eme bụ ka ị gọzie m, adịghị m ike. Esele gọzibe m, dube m, chekwaba m, lebaba m anya, ekwela ka m daa. Odogwu ihe tinyere gị n'aka, mmadụ agaghị emetụ ya ka ma ọlị. Chineme ma ya gozie m ochi ọma Ya Chineme ma ya gozie m ochi ọma onye na-eme mma wee ya gozie m ochi ọma ebe ị gọziri ndị gara aga, amara m na ị ga-agọzi m. Esele ebe ị gọziri ndị buru m ụzọ gbawa ọsọ ndụ, gọzie m. Gaba n'iru, olu m ekele gị, olu m aja gị ma ewuo. say oh Ekele gị na nke i mere eme, ị ga-eme ọzọ ewe. Chineme ma ya gozie m ochi ọma akwụkwọ nsọ kwuru ya ekwusi onye ị na-emere amara papa ka ị ga-emere amara onye ị chọrọ imerebe ere ka ị ga-emere ebere chiọm eze na-ekpe m ka m soro na ndị ị ga-emere amara anyị na-arịọ gị oyi oji na-arịọ gị esi studio na-arịọ gị nna m ya gozie m ochi ọma God is like mission na anyị niile na-arịọ kwa ministry ka ị tinyere m n'aka chọọchị ka ị tinyere m n'aka nna si m chiwa chiọma dozie m ochi ọma ndị mba nna eyi ndị obodo anyị Chineme ma ya gozie m ochi ọma Chineme ma ya gozie m ochi ọma gozie nwoke ke na-arịọ gị Chineke Chineme ma ya gozie m ochi ọma Chierudo ma na-ekwu Chineke dube ya Biko gọziere m pastọ ya na ezinụlọ ya. so blessing nwa mee ya gozie m ochi ọma Ele m ya bụ ọ dị elu karịa kuku nke dị n'ụwa. Chineme ma ya gozie m ochi ọma Elu ya bụ ọ dị elu karịa ihe anya na-ahụ. Biko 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 dube ya, kpuchite ezinụlọ ya karịsịa. Chineme ma ya gozie m ochi ọma Dube ya, chebe ndị chọọchị ya niile ka ha dị ike. Chineme ma ya gozie m ochi ọma Ihe tinyere gị n'aka n'ụwa, onwe onye ga-emetụ ya aka. Chineme ma ya gozie m ochi ọma Biko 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 chọrọ m ya mma. Chineme ma ya gozie m ochi ọma Chineme ma ya gozie m ochi ọma Amara m ike mere m ya. Chineme ma ya gozie m ochi ọma Chineme ma ya gozie m ochi ọma Chineme ma ya gozie m ochi ọma Kisira n'ịrịọ gị na anyị ga-arịọta wewe odogwu gọzie m. onye nwe ya na m ekele gị maka ngọzi ka ị gọziri m ị mere ka ndị niile ndị na-achị m ọchị mara na ị bụ chi n'ezie. Ekene dịrị gị n'aha Jizọs amen. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma. Oh,
gọziele m gọziwo m n'elu ụwa mee gọziwo m Jehova gọziele m mewo m mmanụ wenye m ngọzi achọwo m ngọzi Chukwu bara ụba mewo m ngọzi n'ime ndụ m ọ gọziwo m ọ gọziri m agọzi mee m ka m bụrụ onye dị mma Chima agọziela m mee m ka m bụrụ onye dị mma aga m ekwu ole ghara ole aga m aka ole ghara ọlụ Chukwu na-alụrụ m ihe Chukwu na-emere m ihe Chukwu na-emere echetara m n'elu ụwa mgbe m nabatara Kraịst otu ụbọchị eruo ana m aga chọọchị ọwụma na-akpọ m chi bụ ndụ nwa every blessed day ka ị bụrụ Baịbụl agagharị ọ bụ Baịbụl ka ị ga-eji bie ndụ ọ bụ Baịbụl ka ị ga-eji gaa n'isi the woman ewekpọ m ọ bụdo ọnwụ ka ị na-anwụ ọ bụdo ụbịam ka ị na-akpọ ọ bụdo ọnwụ ka ị na-anwụ mgbe ọ pụchara ihe anụ melili anya elu kere Chineke aka jidere Chineke aka ọkwa ị na-anụ ya o deede ọkwa ị na-anụ ya Chineke zara m wee si n'ebe a na-ekpofu ahịhịa wee bulie m elu mee m ka bụrụ onye dị mma ịbịa n'ime ndụ m ụlọ chi ji chọọ m nwanyị ọma chi nyere m ụgbọala chi nyere m ọganiru chi nyere m mere ka m bụrụ onye dị mma Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma ekele Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma ibe nwa ọkwịna Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma gị onye na-anụ olu gị onye na-ege egwu onye na-aṅa ntị ihe ọbụla ka ị na-eme Chukwu ga-agọzi gị ahịa ka ị na-azụ Chukwu ga-agọzi gị ọrụ aka ka ị na-arụnụ Chukwu ga-agọzi gị ọ gaghị agharịpụ gị ọ ga-eme gị ka ị bụrụ onye dị mma Chukwu agọziela gị Chukwu agọziela m Chineke agọziela m mee m ka m bụrụ onye dị mma ekele Chukwu agọziwo eluigwe agọziwo ewo Chukwu agọziwo mgbe ndị ụwa chere na m ga-anwụ mgbe chere na m ga-anwụ Chineke chetara m Chineke gọziri m echetara m ihe mere ofu ụbọchị nwanne m agara m ụlọ ọgwụ ahụ na-arịa m o mere ndị iro m aṅụrịa na m agawala ịnwụ n'ụwa Chukwu chetara m Chukwu letara m Chukwu gọziri m mewe dị ndị ọzọ agaji ụwa gọziele m ọ gọziele m ọ gọziele m ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma Chima gọziele m mee m ka m bụrụ onye dị mma gọziela m mee ka m bụrụ onye dị mma ọkaka gọziwo nwa gị Chima gọziela m mee ka m bụrụ onye dị mma otu akọ dị bịa n'ule ụjọ adịghị ekwe n'ụmụ bịa n'ule ụjọ adịghị ekwe n'ụmụ mama o ụjọ adịghị ekwe n'ụmụ si m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa mama o ụjọ adịghị ekwe n'ụmụ papa o ụjọ adịghị ekwe n'ụmụ nwanne m lee ụjọ adịghị ekwe n'ụmụ si m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa lee mapụghị ebe ka m ga-eje ama m abụghị onye nwụrụ anwụ n'ụbọchị taa ụjọ adịghị ekwe n'ụmụ si m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa Jizọs nwụ n'elu obe wee
adịghị ekwe n'ụmụ only money ọ wụsịrị ọbara ya o n'ihi m bịa n'ule bịa n'ule bịa n'ule Chukwu ọma ọ bụ na mmapụ ga ka bụ na mmapụ ebe ka m ga-eje si m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa ifele ihe memuo ma m rapụ Chukwu ọma ndị niile ndị mụ na-asọrọ gbaba ọsọ ndụ ga-agba m ebue ma m rapụ Chukwu ọma ụjọ adịghị ekwe n'ụmụ ndụ nkonyere mee chiọma m arụsiko ji chọọ m mma n'elu ụwa m ile anya n'ụbọchị taa ọtụtụ ndị mmadụ anwụwo ma Chukwu chebere m mee m ka m dị ndụ bịa n'ule ihe ọ na-emere m ọlụ ọ na-alụrụ m n'ime ndụ m aka nri na kịkpa iru n'azụ m ọla ebube Chukwu nsị m aghara ya ụjọ anaghị ekwe n'ụmụ n'elu ụwa bịa lee ụjọ adịghị ekwe n'ụmụ bịa n'ule ụjọ adịghị ekwe n'ụmụ bịa n'ule ụjọ adịghị ekwe n'ụmụ nsị m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa ibe nwa m nwere okwu onye ọla ebube na-echebe m nwaanyị ihe m yọrọ Chineke agaghị emere m ya nuo onye olu amara aka m dịkwa n'elu ya echetala m akụkọ mere na Baịbụl akụkọ mere m Nebukadneza akụkọ mere m Babilọn o mere onyinye ọlaedo na onye ọbụla ga-akpụ isi ala nye ya oche na ya bụ chi ike niile dị ya n'aka ọ kpọrọ ndị niile ndị bi n'ala Babilọn oge eruola Shedrak Mishak na Abednego na ndị ọzọ wee rute ya wee kwuo okwu so onye ọbụla ga-akpụ isi ala nye chi mgbe opi ike dara ọtụtụ ndị mmadụ Nebukadneza ewo o mechara n'ụwa Chukwu wee gosi ya ike niile dị ya n'aka chiọma ya ewezuga chi mee ebe ka m ga-eje ya ewezuga chi mee ebe ka m ga-aga nụ amadụ wee gboo m n'elu ụwa nke m nọ n'ime ya nsị m aghara ya ụjọ anaghị etu n'ụmụ nsị m aghara ya nsị m aghara gị nsị m aghara nna m chiọma bịa n'ule ụjọ adịghị ekwe n'ụmụ nsị m aghara ya ụjọ anaghị ekwe n'ụmụ n'elu ụwa ụjọ adịghị ekwe n'ụmụ ụjọ adịghị ekwe n'ụmụ onye ọrụ ọmara ka nwa niile gọziri ụmụ gị nsị m aghara Jizọs ụjọ adịghị ekwe mere m cheta ịghara gị ụjọ adịghị ekwe m ụjọ adịghị ekwe n'ụmụ ụjọ adịghị ekwe n'ụmụ ụjọ adịghị ekwe n'ụmụ nsị m aghara Jizọs ụjọ adịghị ekwe n'ụmụ n'elu ụwa m ndị nwụrụ anwụ na-aga ije erika n'elu ụwa nke a mana akwa m iso n'ofu onye n'ime ha chai awa ọ dị egwu onye si na chi adịghị onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye si na chi adịghị onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ na-aga ije ibe n'obi si na so onye ọbụla si na chi adịghị onye ahụ onye nwụrụ anwụ na-aga ije asị m onye si na chi adịghị onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye ahụ nwụrụ anwụ
onye ahụ onye ahụ nwụrụ anwụ ndụ onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye ahụ ọ bụrụ na ị na-ebi ndụ na mmehie bata na Chukwu nwụrụ anwụ na-aga ije bata na Chukwu ka ị mata na Chukwu ngwana bata n'ime Chineke maka chi ga-edugo ewo maka chi ga-echego ewo ị nọrọ n'ime mmehie ewo ị nwụrụ anwụ ọ nwụrụ anwụ mana ekwensu ga-eme gị ekwensu ga-eme gị ihe n'ụwa ye ka ọ ga-eme gị nwanne nwụrụ anwụ na gị bata kene onye si na chi adịghị onye ahụ onye ahụ nwụrụ anwụ ndụ onye ahụ ewo onye ahụ nwụrụ anwụ na gị onye si na chi adịghị onye ahụ nwụrụ anwụ onye ahụ si na chi adịghị ike onye ahụ nwụrụ anwụ na gị ọ bụrụ na ị na-ebi ndụ n'ime mmehie nwụrụ anwụ otu aka ọ dị onye na-esori ị nwụrụ anwụ akwụkwọ nsọ kwuru ya na onye na-ebi ndụ na mmehie ọ dịkwa ndụ mana ọnwụ nke ebighị mkpụrụ obi ya nwụrụ anwụ mkpụrụ obi ya nwụgo mkpụrụ obi ya nwụrụ ọ anwụ nwụkwara n'ime mmụọ ọ nwụrụ n'ime mmụọ nabata nna m nabata Chukwu iwe nwete ndebi iwe nwete ebighị ebi brọda m ị na-anụ olu nabata Chukwu kere sista m ị na-anụ nabata Chukwu kere akwụkwọ nsọ kwuru ya ezi omume kacha mma otu aka ọ dị ma ajọ omume ọ na-eme ka obodo daa mba gba mbọ n'elu ụwa ka idebe aha gị n'akwụkwọ nke ndụ ajọ omume na-emebi mba isi na ndị nwụrụ anwụ na-aga ije wee pụọ otu aka ọ dị my dear chai pastọ gwa ha okwu onye nwụrụ anwụ na-aga ije nwanne m onye si na chi adịghị onye si chi adịghị onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye si na chi adịghị onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye si na chi adịghị onye ahụ na-aga ije ọkwa ego isi n'ike adịghị onye ahụ nwụrụ anwụ na-aga ije onye na-amaghị Chukwu n'ụbọchị tata onye ahụ bụ onye nwụrụ anwụ na-aga ije nwanne m biko nabata Chukwu kere gị ka onye nwe gị na onye nzọpụta gị brọda wepụ aka na njọ enyi wepụ aka na ịkwa iko enyi wepụ aka na igbu mmadụ brọda wepụ aka na ịgbọ nsị nabata chikere gị ka ị ghara igbu onye nwụrụ anwụ na-aga ije akwụkwọ nsọ si ezi omume na-ebuli mba otu aka ọ dị my dear gbalịa mewe ezi omume maka ọ ga-adịrị gị na mma onye ọla ebube Jisọs chai enyi m ewezi ihe ọ ga-adịrị gị na mma nwanne m ewezi ihe ọ ga-adịrị gị na mma ịnụ na ọ bụ otu ọgwa dịkwara dị gị mma mewezi ihe ka ọ dịkwara gị na mma mebe n'ezi nwanne m ewezi ihe ọ ga-adịrị gị na mma mewezi ihe mewezi ihe ezi omume na-ebuli mba ezi omume na-ebuli mba ịnụ na ajọ omume ọ na-akwatu omume nwanne m ewezi ihe wo enyi m brọda m ewezi ihe wo ọkwa na anụ olu m ọ bụrụ na imewezi ime o ọ ga-adịrị gị mma imewezi ihe o Chukwu ga-eleta gị imewezi ị ga-ala n'eluigwe wepụ aka na njọ ewo wepụ aka n'ịgwọ nsị ewo bata n'ime Chukwu imewezi ihe enyi mewezi ihe brọda mewezi ihe mewe ihe mara mma n'ọgbọ mewe ihe dị mma onye na-alụ ọlụ imezi ihe nwanne akọrọ gị ga-aga o akọrọ gị ga-aga o ihe tinyere aka ọ ga-aga siriri iwere onye na-azụ ahịa imezi ihe ahịa gị ga-aga n'ihu aka nchawa ga-eru gị aka
mewezi ihe mawezi agwa nwanne mewezi ihe enyi mo brother mewezi ihe nwanne mo mewezi ihe mewezi ihe mewezi ihe bata n'ime chi ọ ga-ebuli gị elu ọ ga-adịrị gị mma ihe itinye n'aka bụ ngọzi ọ bụ na imezi ihe mewezi ihe ọ ga-adịrị gị na mma anyị gawa mewezi ihe ọ ga-adịrị gị na mma mawezi agwa sista enyi mewezi ihe nwanne m mewezi ihe mewezi ihe ndị na-aga ụka Assemblies of God mezi ihe ọ ga-adịrị unu na mma ndị Methodist ọkwụnụ na anụ n'olu unu mewezi ihe ọ ga-adịrị unu na mma God is Life Mission nzukọ Chukwu tinyere m n'aka unu mewezi ihe mewezi ihe ọ ga-adịrị gị na mma ezi mezi ihe ọ ga-adịrị unu na mma mewezi ihe ọ ga-adịrị gị na mma ndị chọọchị mewezi ihe ọ ga-adịrị unu na mma mewezi ihe ọ ga-adịrị gị na mma mewe ihe dị mma brother ekwekwala ha dufee gị ekwekwala ha rafuo gị nọgide n'ime Chineke m nọgide n'ime Jizọs m akwụkwọ nsọ kwuru ya ekwu ana m abịa ọsịsọ ụgwọ ọlụ dị n'aka m ihe onye ọbụla ka ọla ya si wee dị mewezi ihe ka ị nata ụgwọ ọlụ dị mewezi ihe ka ị nata ụgwọ ọlụ dị enyi mewezi ihe ọ ga-adịrị gị na mma ibedobisu nwa m mewezi ihe ọ ga-adịrị gị na mma ndị chọọchị mewezi ihe ọ ga-adịrị unu na mma ekwekwala ka ha dufuo gị ọ ga-adịrị gị na mma mewezi ihe nọrọ n'ime Chukwu ọ ga-adịrị gị na mma ị na-anụ Chukwu na-nye m ike Papa biko nye m ike give me the grace to follow ndị ajọ mmụọ ejuwe ebe niile ndị na-achụgharị m ka mara ma m ga-esogide ha Chukwu nna biko nye m ike achọrọ m ka ejiri m wee maba atụ n'ọgbọ nna biko dododo ngwanụ biko nye m ike eze biko dododo ngwanụ nyekene m ike eze biko dododo ngwanụ nyesie m ike baba biko dododo ngwanụ nyetine m amara nwanne mewezi ihe ọ ga-adịrị gị na mma ị na-anụ ezi nwanne mewezi ihe ọ ga-adịrị gị na mma ị na-anụ ụmụ Chineke mewezi ihe ọ ga-adịrị unu na mma ị na-anụ God is Life mewezi ihe ọ ga-adịrị unu na mma ị na-anụ nwunye ọma m mewezi ihe ọ ga-adịrị gị na mma ị na-anụ so blessing nwa m mewezi ihe so blessing nwa m mewezi ihe Chukwu ga-edube gị Chukwu ga-echebe gị nwa m mewezi ihe mewezi ihe ọ ga-adịrị gị na mma mewezi ihe ị na-anụ enyi mewezi ihe ọ ga-adịrị gị na mma ihe Chukwu mewezi ihe ọ ga-adịrị unu na mma Alaeze mewezi ihe ọ ga-adịrị unu na mma
gbaba na Chukwu kọpọ na anụ mewe ihe dị mma enyi gbaba na Jehova kọpọ na anụ gbaba n'ime ọ bụrụ na ị gbaba na Chukwu gbaba n'ime kọpa Chineke ekwensu agaghị ahụ gị mewe ihe mara mma onye iro ga-agba anyị ọsọ mewe ihe dị mma uche ise ga-agba ọsọ uche isa maka ịnụkwa n'ime Chukwu ha niile ga-arị mba mewezi ihe anyị meghị ihe mewezi ihe mewe ihe mara mma mewere n'Chukwu mewe ikpe ziri ezi kpere Chukwu eziokwu ọ ga-adịrị gị na mma mewe ezi ihe nwanne mewezi ihe enyi m nwoke ga-adịrị gị na mma mewe ihe dị mma brọda mewe ihe mara mma mebe ife ziri ezi mewe enu ihe mara mma kwuo okwu ziri ezi o ji enyi m nwoke Hey! NC Studio ochie mezi ihe mewe ihe mara mma ọkwena n'olu mewe ihe dị mma imezi ihe ndị niile chiri gị ọchị na mbụ eziokwu eziokwu a ga-eso gị ṅụrịa otu akọ ma aka nchewa ga-abụ nke aka gị nchewa ga-abụ mewezi ihe mewe ikpe ziri ezi mewezi ihe mewe ihe dị mma mewere Chukwu mewere Chineke mewere Chukwu nwa mewere Chineke enyi mewezi ihe ife dị ọ ga-adịrị gị na mma brọda o mewezi ihe ọ ga-adịrị gị na mma nwa alaeze mewezi ihe ọ ga-adịrị unu na anyị mma mewe ihe dị mma mewezi ihe ọ ga-adịrị gị na mma Grace nwa m ọkwena n'olu ezigbo nwa m Grace nwa m Pastor Grace ọkwena n'olu mebe ife dị mma jisi ike na Chukwu jisi ike n'ọlụ a kpewere anyị Chineke mewe ihe dị ọ gaghị agba ka ete ga-azụ arapụ gị akwena n'olu arapụ gị mewezi ihe mewe ihe dị mma mewezi ihe mewe ife dị mma nwa mewezi ihe okwu ziri ezi mewezi ihe ụwa aka gị ọtụ mewezi ihe kwuo eziokwu maka ọ ga-adịrị gị na mma arapụ enugo mewe ihe dị mma ngwa ka ozi ziri enyi mewezi ihe ọ ga-adịrị gị na mma Aya ka anyị mewe nwa alaeze mewezi ihe ọ ga-adịrị unu na mma ụmụ Chineke mewezi ihe ekpere Chukwu ọ ga-adịrị anyị mma mewezi ihe ọ ga-adịrị gị na mma inugo inugo ya ha inugo mewezi ihe ọ ga-adịrị gị na mma inugo inugo ezi agwa na-ebuli mewezi ihe ọ ga-adịrị gị na mma inugo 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 mewezi ihe ọ ga-adịrị gị na mma inugo inugo ihe dị mewezi ihe ọ ga-adịrị gị na mma ka anyị mee n'ihe dị mma ka anyị mewe n'ihe dị mma mewezi ihe ọ ga-adịrị gị na mma ka anyị kwuo okwu ziri ezi kwuo okwu mewezi ihe ọ ga-adịrị gị na mma